Good evening to you all. Good evening. How are you all doing? I am back from Switzerland for funeral. I'm back from funeral from Switzerland. Mother Barbara funeral was really, you know, everything went well. Even people turn up. They did turn up. A lot of people turn up for the funeral. Wow, it was amazing. It was a sad day for us, but what can we do? That is life. Death is inevitable. Each one of us, we must all die one day. All of us will go. We are not going to live here. All we pray is for long life and for us to live long. But what can we do? Nobody knows what will kill him or her tomorrow. You can be walking on the street now. You can collapse and die. You can be going somewhere. Something can happen to you. You're gone. Whether you're a Christian, whether you're a Muslim, whether you're a woman and a person, all of us will go. And sometimes our people, when somebody died, they say, is it like people that some of us now, they're wishing us dead. Nobody owns anybody's life. But that is not the issue now. I came back. I just saw this video trending. Hey, what is happening in Enugu State? It's so sad. I'm telling you, it's so sad what is happening in Enugu State. What is happening? Hey, the Ndi Fulani. Ndi Fulani, they are back again, to start what they stopped before. They are back. They were stopped before when the Mazin and the Kano were here with us. Now they are back. They are back to start killing Umuibo. Hey, Umuibo, what are you guys going to do about it? What are we going to do about it? Oh, these people are back again. Oh, hey, Ebelebe Egbu. Ebelebe Egbu. Getting up more. Hey, come and see death of people in Enugu State. Oh, hey. Oh, it is so sad though. Really, really sad. Really, really sad. What are we going to do about it? Are we going to stay there and let these people permit us? Let these people continue to be deleting us? Are we going to stay there? When are you guys going to wake up? Ebelebe. All these governors that we're having in Igbo, I don't even know what they are there for. What are you guys there for? All these governors, all these Amajiris, all these governors, but ndị governors, ndị na-alụrụ ndị Haus, ndị Fulani, they are not there for interest of Igbos. No, I'm not there for Igbos' interest. They are there for their own interest and for their master's interest. They do not care whether we die. That's why when these people came, that's why then Mazin and Khan has to form ESN to protect our people. That's why ESN was formed then, to protect them. But if you go know what has become of ESN, see what has become of them. If you go know, since Mazin and Khan was kidnapped, was taken from us. Since Mazin and Khan is now in detention. Now, these people say they will start killing, they are back, they have regrouped themselves back. After the good work ESN did to drive them away, they are now back in Igbo land again. Start their killing. I saw this one today because since I was away. I went to funeral, to Mother Barbara funeral. I came back and I saw this one today. I was screaming. I said, is this what we are facing again? The Fulani are back into Igbo land. Hey! This one with full force. How many people did they say they deleted? How many people did they say they deleted? When I say deleted, you know what I mean, because I can't use that word. You gotta go. When I say deleted, you know what I mean. I have tried to download it here, but I couldn't. I don't know why the WhatsApp. They send it to me through WhatsApp. I tried to download it. It's not downloaded. I am going to play it here for you guys to see what I'm seeing. What are we going to do? Onye na-ekwuru anyị eji Maazị Nnamdi Kanu. Anyị abanyekwala na nsogbu o. Ndị Fulani abata n'ala Igbo.
ha kwukwala ha ga na-egbuzi onye ofu na ofu na ofu na ofu. Gịnị ka unu ya eme na nke gwụkwara ihe ifere adịna. Ụmụ Igbo na ya nọkwa ebe a, ụmụ Igbo na ya na ebe a ndị Fulani egbusisi ụlọ ebelebe egbuo. Ụmụ Igbo unu ga-anọ n'ebe a ndị Fulani abịakwana. Ndị Fulani nụ Maazị Nnamdi Kanu create ESN because ịfụnanya, because of love. ESN abụgo ndị a na-akọ akụkọ, ndị nwere most of them ajọ mmụọ bara ha ime, ihe ha kwesịrị ime ha na-eme. Ụfọdụ agbafusiela na ha chọzi ịnọ because na amaazị ihe unu na-eme eme. Now Fulani abata n'obodo, ọ ga-ekwute onye ikwute onye azụ. No be say we dey abroad, we have families back home. Ọ ga-eputukwa onye ihu opute onye azụ. Everybody will be affected this one. Look at the church people. Ha dịkwa na church. They even went to the church to go and kill the church choosing. The choosing n'onwe ha na-eyi apron ha na-protect ọkwa ha. Apron their master, the oga said that they should be wearing, that it will protect them. This apron could not protect them from the Fulani herdsmen. Apron as in wear it when they come and robber come shoot you, the bullet will not penetrate. They are wearing the apron could not protect them. And when we talk now, the church will say, if you are talking about, look at it now, they even went to their churches. How many people did these people deleted on this earth? Apron could not protect in the Fulani. It's better for all of you now. If they go church, you make una they carry make una go buy whip on the whole. It's better. Ọkakwa mma na unu na-eje ụka, unu jee werekwa jee gote chọrọ ihe unu ya ejidekwa n'aka wee banye n'ụlọ ụka. Maka asị unu na-ejezi n'ụka, ọ na-akpọ onye ahụ asị. Unu na-ejekwa ụka ahụ ọ kara unu mma na unu jee wete jee chọọ ihe unu ya eji wee banye jide wipon ka unu protect unu. Sịkwa na unu achọghị ịma na unu na-anwa eje enigwe, ụba na unu jebe enigwe na ọnụ na ebe a. Unu sịkwa na unu ahịa eji ya je na ha bịa na unu ahịa egbukwuru n'ụlọ ahịa egbukwu na abịa igbu unu n'ụlọ ahịa egbukwu na asị ha bịa gbu unu n'ọka Jizọs si wee chi ya. That is na problem. Die and die in vain. Don't protect yourself. Ndị Israel na-ekwe protect onwe ha. Ndị nwanụ si na ha wetara unu na ọha bụ ụmụ Chineke, na ọha ka Chukwu fụrụ n'anya. They are protecting themselves. Everywhere in this world, all the countries, they are protecting their citizens and themselves. Only in the Igbo ya say, no, we cannot protect ourselves. We don't want to kill anybody. We are Christian. We will not do anything. If they come, let them come. Let them come and kill us. We are going to go to heaven. I feel sorry for all of them. See, like I play this thing because this thing just I saw it. I say, you mean that these are how many people these people ndị oru ọbara, ndị ọṅụ ọbara bụsisiri ndị be anyị maka ihe gịnị ha na-achọ take over Biafra land. Anyị Igbo ka ha na-achọ nwee ihe ọzọ. Ebelebe egbugonu Chukwu na mere n'anya ebere because amaghịzi m ka anyị eme onye ya protect kwa n'ụlọ. Amaham, I don't know. Sọsọ Chineke ka anyị nọzi n'aka na-ene because ndị Igbo adịghị n'otu akọsọ na anyị nsogbu. No unity, no love. Onwe dịghị n'otu. Ọ ya ka ha jije were Maazị Nnamdi Kanu wee debe ya na DSS Tanjo wee jije kidnap ya wee jije si ya nọrọ ebe a wee na support ndị Nigeria ha jide ya. Most of us. All these evil people, governors, Fulani governors, who juru everywhere na Igbo. See. Maybe that one. Look at it. Look at play. Lord. You can see him. Right.
Hey. Mhm. This is Enugu State. Amawo first, not Amawo Guinea. Let me get it right. This is Enugu State. This is what happened. This is what happened. They said yesterday. Abi, this is what happened. Listen. Yesterday was Sunday, the second day of February 2025. Nebabolo, Nkaleha, the close to Ehamufu, Nenugu State, Nima Igbo. Ndi Fulaani Galo, we were more than 100. According to the eyewitness, Snifem yesterday, neighbor Mbalaha now, Nenugu State, 100. If them shock, and if melon Nji Wesi, Kamba Gifa, only one and Webolo, Ndi Fulaani Abuchalo, Ndi Anina Anime Village, whereby Nimunoka, only Wibem, Ndi Christians, Nonimunoka. Almost everybody when made the church, including the pastor. Only one name. Do you know the people? Ebulifa, the Lost chosen charismatic revival. Oyabundi Ebusre. Imanandi ani Ebulifa. All of them ye shall chosen apron. This apron now, Lazarus Moka na Bamana Gibonibo. No bulletproof. Imudonyochi. Doya vam ọba gegbe na ya egbe anwa na egbe a na-abafa n'alụ ma ọ bụrụ na fa yiri that apron na ka people ndị Fulani ndị na-amala ife bụ Jizọs ndị na-amala ife bụ Baịbụl people na-adịla asa alụ ndị lụrụ alụ a na-ebele ugwu batara n'ime ụlọ ụka Jizọs nwe n'ime ụlọ ụka Lazarus Moka nwe n'ime ụlọ ụka ndị bụkwa the members yishakwa apron a bụ bulletproof a na-agba anyị eji deceive my people ndị Igbo yet people na-amala ife bụ Jizọs ndị na-ebele ugwu ndị rụrụ alụ dịka ndị Fulani wee bee ndị a jajaja wee na-alụ ụmụnne m ndị Igbo ndụfa n'ike ụmụnne m ndị Igbo ndị na-aga ụka ndị richara narụ chenji ndị pastors na la brain fa buru their brain box. Can you understand now the reason why I jagunu over the years that now all your pastors will Panadol, will Fensic, in get one up where daddy among me, in getting a year tithe and offering donation and all the money in a year Ojazo private jet. Ika that your pastor the holy. Ika that your pastor with power. Your pastor be a nobody. Your pastor be a riffraff. Your pastor onwegi fabu na oche. All deceive. Kone deceive ugi. Ego gi kone idre. Your money kona cho. Wano Jesus and Bible. Na adele me exist. Ne deceive ugi. One money Igbo. Can you learn from this? Can you understand something? I now know that there is nothing money Christianity now block deceit upon deceit. Just came with gogi.
na eke ị na-anwụ every blessed day, na eke ị na-efu, na ife poverty ji ga-egwu egwu, ife elulu ige ntị, ife elulu ime research, ife elulu iji your pastor's question. Nwoke ibe gị, nwaanyị ibe gị, a na-ele gị mugo in 24th century. Akọvalụ m ya cover because of nsogbu ndị akwụkwọ a. Otherwise, akala m ezi gị ka ifu otu ozu ndị mmadụ si gbasata. Watch and learn from this. If actually Nika nwere isi to learn, I would wish they get. The problem is that what are we going to do? What will the Igbos do to protect themselves from the Fulanis that have entered? The Fulani apatago. Ka ihe unu ya eme wee protect onwe unu. N'ọnụ na ebe a nụba ọgụ gbaba mgba, nọ na ebe a kọba onye ọbụla ọkụkọ, nọ na ebe ahụ na-achọghị ịdị n'otu, na-achọghị ịdị n'ịfụnanya, unu enweghị ịfụnanya ebe onye ibu unu nọ. Nọ na ebe a gbaba mgba nụba ọgụ, Fulani have entered, ha abatago ana Igbo ọzọ. Maazị Nnamdi Kanu tried. He tried his best to make sure he provided security for our people. Kịta onye ya wetara unu security. Ike agwụna, uwe ebere na mgbagbu. Ngwanụnụ, anyị nọ na-enezi anya because ndị Igbo achọghị ịnụ ihe. Ihe ọbụla ha fụrụ, ihe ọbụla nke ọbụla ha kpọta ha mere embrace. Achọghịzi ịma ihe ọzọ ị na-ekwu. They tag you that Igbo Antichrist. They tag you that Igbo Ogbanje. They tag you that you will go to heaven, hell, and they will go to heaven. Those people that will tagging you that you go to heaven, you are even much, much better compared to them. In terms of goodness, in terms of fear of Chukwu, in terms of fear of that God, in terms of fear of in terms of being a good person, in terms of all, you are better than them. But they will see you and say, you are, because you said you don't want to be practicing whatever they are calling they brought to us, that you have become wicked and become them. See the Fulani have come, and Igbo is on fire. Are we going to, you guys? How will you all protect you? They don't go blame anybody. They say they don't want to support. The one they supported during the time of Maazị Nnamdi Kanu, what happened to it? Those that supported, what happened to those people? They have all gone. Now, to your tent, O Israel, the only thing I'm suggesting is all the youth in all the villages who have to come up. They have to come up with something. Because these evil governors, these governors, they don't care about our people. It is all about them. They are working for their masters, and you know who are they. They put them there and they tell them that they have to do their bidding. How could an Enugu state governor stay there and watch? How does it mean he doesn't have a security that will protect the people, the citizens, to protect them from the hands of the enemies? So he allowed these people to invade this place and kill almost how many people? Even in the churches, the church people, when they went to church, they even came to the church. And I believe that these people are screaming and calling Jesus. And they're calling Jesus, in their European English Jesus, come and save them. European English Jesus couldn't turn up. The apron they're wearing, they say apron will protect them. Apron couldn't protect them. What will protect you is only egbe na mma na ihe niile anyị na-ejide wee na-anụ ọgụ nke ndị Israel na nke ndị ụwa na-eji protect onwe ha. Ọ bụ ya bụ ihe na-protect unu. Unu ọkụ ebe a na-ashout, na-scream, na-akọwakwa, na-emekwa ọhịa ha wọk. Na unu ọkụ ebe a na-akpọkwa ha ka ya bịa nyere unu aka, ọhịa akwa bịa. Unu achọghị eziokwu, mana eziokwu eziokwu dịrị onwe ya. When eziokwu dịrị onwe ya na unu achọghị ka onye ekwu na sị na ya nwere onye ahụ ya eje ọkụ mmụọ. Ọnụ niile eje ọkụ mmụọ, na ọ bụ ọkwa aka m unu niile mma bụ nwa Chineke, ma ọ bụrụ na ama mgbe ya tiri n'isi na ụfọdụ si na mụ bụzi eze nwanyị, abụọkwa m eze nwanyị. Ihe mfu na shop, if you go to shop in Irish here, you just there, I have to buy it and put on my hair this curry. But some of them are now seeing if it's now eze nwanyị. I know be eze nwanyị. Yeah, I know follow the eze nwanyị. You hear? I love it, and I bought it and I put on my hair because I like cowries, and there are people, you know the value of cowries. Good luck. I like it.
carry because make it bring good luck for me. What are we going to say? What am I even saying? How will you guys, how can we all stay? We are all fighting ourselves. We cannot unite as one people. The only person who united us together is Mazi Nnamdi Kanu. He's the only one that united us. Now we can't unite. Everybody is now fighting each other. The Ndi Fulaani have come oge metụ onye iwu metụ onye azụ. Anyị nwa jiri obi anyị wee pụta sị na anyị na fight anyị ga-eso chọba freedom. Wụ na akpọba anyị n'ọnụ kwube ihe unu ekwuru gbasara anyị. Many people ada na mba na ha na-aza eme. Not go blame them all. No ever blame anybody that I'm ban. No ya zeme. Ya kwe blame ha. No go blame them because you know them. You know them na can dem this eme. So what are we going to say? The only thing that can protect ndị Igbo bụ ijikwa mara ka ha tikọ isi ọnụ gwere hapụ their ego, hapụ their pride, hapụ ego, hapụ ihe ụwa protect our land. Unu emekwa ya ha bata na onye ọbụla ọ ga-epute onye ihu pute onye azụ ka anyị nọrọ na-enezi n'anya because enweghị ihe ma m ga-ekwu. You guys have heard how many people these people killed ndị ha gburu na Enugu steeti Amawufu as nọ na which town ka ha batara jekwuzie n'ụlọ ụka ndị ụlọ ụka na-adịkwa safe ma ndị omenala anyị ọbụla adịghị safe onye dị safe n'ala Igbo ma ndị ụka ma ndị omenala nwekwa onye dị safe ekwu ya bịana ugo ebe ya na mgbagbu una esi anya wee protect onwe unu una eme ya unu wa makwa na dey here we dey look una. Oh, this is so bad that anyị agaghị afụ onwe anyị n'anya na anyị kpọrọ nwaanyị asị kpọgbu nwaanyị. Nke a bụ ihe ọjọọ na anyị enweghị ịfụnanya n'ebe anyị nọ bụ ndị Igbo because of gịnị? Because of akpịrị ego. Na-ekwu na asị na-ekwu. My own is to me, I call it a spade. Whether una like them or no like me I no care. You feel me? If I see something eziokwu ama na-ekwu una like them una sabi. You know, like on Asabi. Me, I'll tell my own. What concerns me? How can these people, how can we allow such a thing to come to our land? Ndị ha batago. Ọ dịkwa egwu. Anyị abaghịkwana na nsogbu. Ga-esi anya ke ka anyị ga-esi wee defeat wonder. Ke ka anyị ga-esi wee defeat wee ebe anyị adịghị united. Ebe anyị nọ na-agba onwe anyị mgba. Ukwu adịna. Ebe anyị nọ na-agba onwe anyị mgba ka anyị ga-esi wee defeat nwe ndị iro anyị esi anya wee defeat nwe ha iji ikwu asị ga-ekwu Chineke na mekwara ndị Igbo ebere eziokwu kwa because ọ na-agba anya mmiri. In this era of information, ignorance is a choice. In this era of information, when you tell our people the truth, I say you don't have eziokwu gị mechie ka anyị emechibezi ọnụ ka anyị gara ikwu the truth. In this era I know ya of information dey everywhere ka anyị gbasị nkịtị ndị chọọ ife ọnụ na chọọchị ọkwa n'ụlọ ụka ka ha ndị a nọ na-ekpekwa n'aha Jizọs ha na-etigbu onwe ha n'aha Jizọs na-eme ihe ndị a dị ebe ahụ were mma buru iko ha aha Jizọs ha esevuru ha o sevuru ha ọ bụla o save agwanụnụ m ka ma aha Jizọs no save them. The apron wey they wear no save them. This is why ndị Israel ji wee ji ma ha bụ ndị ha na ha bụ ndị ụmụ Chineke ma ha bụ ọkwa ụmụ Chineke ha bụ ọkwa ha mana asị ha bụ ha because a tụrụ anya asị. They lied to us and we believe all the lies they concocted and told us about ndị Israel ndị England jiri aka ha wee fọm wee tinye na ana atụgidere anyị asịsị anyị kweta na ha mapụ ya iji kwasị nke ekwukwana ka anyị gbasị nkịtị ka anyị ihe na-emebi. That is how we shall remain in ignorance. Ka anyị nọrọ here na-ene. How do we protect anyị Igbo? Ka unu ga-esi wee protect anyị Igbo? Ama ihe m ga-ekwu I don't know what to say. Ihe ma bụsị how do we ka unu ga-esi wee chekwaba anyị Igbo maka na ihe gịnị agwọ nọ na akịrịka ndị Fulani emego gịnị abatago. Unu anụnụ how many people ka ndị a gburu nke a mmadụ nọ ka ha gburu nke a ha bịara Enugu steeti ọ na-egbusisi ụmụ Igbo ịmakwa ụmụ Igbo na-anwụ na ka nkụ ma ndị na-eji aka ha egbu onwe ha ma ndị kidnapping na-egbukwa ụmụnne ha ma ndị Igbo na-ejikwa aka na-eme ha niile esibe njisi n'ike
ndị Igbo jikwa aka na-egbukwa ụmụnne ha, ma ndị Fulani abịakwa na-egbukwa ụmụnne ha ka nkụ na na-emesi ike na anyị nọ ụnụ asị na ụnụ anyị ha amụ ihe na ụnụ anyị ha echegharịa na ụnụ anyị ha amụ ihe ndị ejibu bifo wee na-eme ọnụ ndị Igbo a na-atụ egwu wee ajọ mmụọ aba ụnụ ime duto na ụnụ afụ ego n'anya karịchaa onwe ụnụ. Ego dị mma mana ọ na-adị mma iweta ya n'ụzọ ziri ezi. Asịghị m gị akpata ego, asịghị m gị ego mmadụ enweta ego, but get the money in an upright way. Ma ego ahụ ọ bụ ewere ha na-ego chie nụ n'anya unu ele ya so ọ na-aka eji wee were ego chie ndị jiri ebitere maazị Nnamdi Kanu ebitere ya na-aka esi were ego na-eche unu niile na-ebitere ụmụnne unu bitere dịba na onwe unu a na-ebitere because agụwa nọ n'akịrịka na o yi ebute onye ọbụla. When we talk about it, nobody want to wake up. Nobody want to. We are all shouting online, fighting at each other. Now they have come. Maazị gwara anyị agwa o, they will come o. Ndị anyị abata ha ga-abata na Maazị gwara anyị agwa anyị achọghị ịnụ. Maazị gwara anyị agwa but we don't want to hear. Nekwa nana nga ntị ka m play kwa nka nana nga ntị. Iri ugbu a bụ ọtụtụ ndị mmadụ ndị ya bụ obodo ndị tọgbọrọla ozu, ọtụtụ ndị ọzọ nọzikwa na ụlọ ọgwụ bụ ndị emerụrụ ahụ, ndị eji mma wee gbuchacha ahụ. Onye abụ ụka mkpụrụ ụbọchị nke abụọ nke ọnwa Febụwarị n'afọ 2025 bụ Sọnde 2nd Febụwarị 2025. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma ụka o si wee gaa na ya bụ obodo Nkaleha nke nọ n'ime okpuru ọchịchị isi ụzọ na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya ọtụtụ ozu ndị mmadụ na ọbara nke juru ya anyị agaghị etinyewu ya otu ahụ o si wee dị ebe a. Anyị ga-emechi ya emechi mana onye ọbụla obi siri ike, onye ọbụla anya na-ekwe ịhụ ihe dị otu ahụ unu amarala ka anyị si eme ya. Aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo a. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị njọ n'anya, ị bịa na ngalaba okwu ihe onyonyo a, ịkụọ aka na ya bụ link, ọ bụ nke WhatsApp chanel ọ bụ nke Telegram chanel, ọ ga-ebuba gị ebe anyị tinyere ya bụ ihe onyonyo ebe ị ga-ahụ ya otu o si wee dị. Asịkwa gị bịa dere m ihe ka m zitere gị ya bụ ihe onyonyo, kama anya na ngalaba okwu ihe onyonyo a ka ịhụ link ị ga-akụ aka ka ịhụ ebe ya bụ ihe onyonyo nọ. Ngwanụ ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Nekwa ndị mmadụ nekwa Facebook achọghị ịdị na-eti ya maka afọ blọk ọ nekwa ka ha si gbudisi ndị mmadụ. Ndị a yizikwa ekpere ndị nekwa so ndị mmadụ nekwa ọnwụ ndị Igbo nekwa ha yizikwa ekpere ndị chọọchị ha na-erichi ndị pastọ na-eji egoro epron wee na-eyi epron eprotektkwu ha ka ndị Fulani bịara wee na-egburu isi ha epron unu ha yi eprotekt ha onwezi ma o protekt ha epron ọsọ ha gorobe na ọ ya protekt ha o protekt ha from ndị Fulani bịara na-egburu isi ha. Ị na-agwa ndị be anyị ọ dịka sif na nwa na-ekwu ị na-agwa ha na ihe niile a religion destroy us ha achọghị ịma religion destroyed us. That is my own. I have not. There's another thing. Okay, from that time, I might do this next time. Maybe tomorrow. I will do that tomorrow. Not today. But today, see. About ka anyị ga-esikwa wee safeguard kwa n'Igbo. Unu emebekwa. Mụ askwa because nke anyị mere na-eme before. Esikwa m wee mee o. Because Africa ma n'Igbo n'anya, anyị sikwa wee protect kwa oge maazị na-asịkwa wee wetakwana ESN na ihe epụbakwa. Mgbe ahụ ndị bụ ESN bụkwa ndị ezigbo mmadụ, ndị ajọ mmụọ bakwara ha ime. Ajọ mmụọ basịrị onye ọbụla ime, ọba ha anaghị ime, ha na-aza eme ihe ha kwesịrị ime, emebezi ihe ọzọ. Ihe ese ndị ha mebe anyị emebezi ya. Iprotetizi ndị be anyị, ọbọzi iproteti ndị be anyị, ebidozi ha na-anụsịzi onwe ha ọgụ. Ndị nke a na-anụ bụ ndị nke a na-anụ emebezi ihe ha kwesịghị ime. Ma ndị nke ajọ mmụọ bara ime na-eji eme kidnapping na-ekidnap ndị be anyị na-anara ego. Ifu na ihe ajọ mmụọ ji wee baa n'ime ndị Igbo si na ego ka na unu furu ego n'anya karịchaa onwe unu. Ego ụwa ka unu furu n'anya karịa unu afọ ozi onwe unu na unu afọ ozi nwanne unu n'anya. Unu alọvụ unu afọ ịfụnanya apụchaa n'ebe unu nọ. Na-enwezi ịfụnanya. O sikwana you don't start o.
ọtụkwa unu ya eme o ka unu protect gbakwa onwe unu because ndị Imo steeti unu asịkwa na ndị Abia steeti unu asịkwa na ha na ndị Fulani anaghị ha abịa don't be surprised na ha ihe erutekwa ebe unu ndị Ebonyi steeti don't say ha na ha don't be surprised ndị Imo unu ekwukwana na ebe ọbụla unu ekwukwana unu achịkasịrị unu safe ọ ga-erute ebe ọbụla because ndị especially gọvanọ nke ndị Imo steeti ịma na onye ọ bụ unu ma onye ọ bụ unu ma onye ọ bụ unu ma onye ọ na-alụ n'ọrụ ọsọ Chineke ka anyị nọzikwa n'aka na-enezi because ihe ha mezi ihe ha chọrọ ha enwetaghị ya inweta Maazị Nnamdi Kanu mee ka anyị ghara ịdịzi n'ofu na anyị ghara ịfụzi nwaanyị n'anya mee ka the struggle destroy ya ka anyị ghara ịfụnanya ka anyị ghara inwe ibu ịdị n'otu ka anyị wee because when we are one with that time Maazị nọ we are all one fighting one just cause enwee ebe one place ebe a na-esi achanel ego ma ndị na-eri ewetakwa ebe ahụ ha nọ ha ego Maazị nọ ma ndị na-eri ego na-erikwa mana at least anyị niile nọkọtasị n'ọnụ enwee ebe a na-acha na-eri ego kịtazi everybody divided onwezi onye ka ị ga-asị weta ibisi m ya eweta ebe ka onye ka mba enye ka ihe mma ihe eji abịa nye gị jee werekwa jee mebe be enriching yourself anọde be enriching yourself nye gị jee werekwa nsịkwa gị na ekwesịrị ka anyị mara ihe ị na-eme ma transparency ma accountability si na agaghị eme ya na ọ bụghị ka o kwesịrị ịdị onye ka unu bụ na-ajụ ajụjụ unu nye ndị kwesịrị ndị unu ya etinye ebe anya na-amonitọ ka ego si abata ka ego si apụ kama na unu ihe eme ya unu si na unu ọka mma na unu na-arụ ọnụ organization ka unu si wee unu chọọ ego na were unu eme ya ka o si wee dị mma hapụzie ndị unu kwesịrị ịdị na-enye ego ahụ agụụ na-egbu ha gbafusichana because if you are the one in that bush won't you leave if inwe nwanne nọ ebe a ma if you are the one agụụ na-egbu gị ya na ebe a sị gị na-protect ndị Igbo ka dị mma protect ebe ha mere ha abandon ndị ESN na-akpọkọtasịrị ọnụ if not ndị nke Simon bịara tinye join himself amam nke ndị ebe ndị nke DOS sọsọ Chineke ma anyị nọkwa na-ene anya ka ezi mgbe unu dị serious anyị mara nwee seriousness unu dịkwa ndị Fulani na-abata na ha ejena ọkwa ụmụnne anyị ka ha gbusiri ya ndị Igbo ka ha gburu ihe ahụ aka na-ebido ha gwara anyị agwawo tata anyị chere anyị ma ihe na-atụ ise na n'otu bụgodo anyị na-egbunu egbuchacha unu ha gwara anyị agwa unu nụrụ ndị nke ha jidere ihe ha gwara ha na ha abịatana na ha abata n'ala Igbo nke a ha jizi iwe wee bata because na oge mbụ mgbe ha nọ ịmaka ndị Maazị Nnamdi Kanu fọm ya si wee mee ha because anyị na-eprotect onwe anyị international law mere na anyị na-eprotect onwe anyị from enemy abụọ anyị fọm ha amị security ka Maazị Nnamdi Kanu fọm ọ bụghị amị ndị Igbo enwe ha amị anyị fọm ihe anyị fọm bụ security ye protect ụmụ Igbo from aka ndị Fulani na-achị na-destroy anyị na-erepụ anyị na-destroy crops na ihe niile Maazị form security to protect us not army. So we have every right to protect ourselves from invaders, from enemies. It is by law. So we only say I sponsor ESN that time. And when anything I made the bad. We did what we were supposed to do to protect our life. Onye iro bata be gị na ịbịa igbuo gị ịchọ ihe wee kwugbuo ya ọ bụ ya right to protect ndụ gị. So mana ihe a Maazị Nnamdi Kanu put together ndị Igbo bụ ndị ajọ mmụọ bara ime ndị Igbo mere ka bụ ndị demon bara ime wee sị na ha achọghịzi because na ego dị ha na ego enye ha anaghị ego ha nwụọ ewere ego kwụba ha na ntị sị a tetanụ ihe ekwu gbasara ndị Igbo eteta ewere ego ndị a ha ama na ndị Igbo furu ego n'anya afụbeghị m ndị furu ego n'anya karịa ndị Igbo kama ha ga-asị mba na ya achọghị ego a onye nye ha ya sị ya mba a sị na ezi aha ka ego nweenụ conscience unu ajụ na agaghị enwe conscience furu onwe unu n'anya unu ajụ na agaghị afụ onwe unu n'anya kpọkọta n'ọnụ unu ajụ na ya akpọkọta ọnụ ndị Fulani na-abatana ọ dịzikwa egwu na ọ ya ewute ma ndị ụmụnne nke ndị dị ma ndị nke Simon onye ọbụla ga-eme affect
because unless mana enweghịzi ụmụnne onye ọbụla nwere n'ala Igbo. It don't happen. Na ka ndị Igbo si anwụ every day, every now and then, na aka ịsa ha ga-egbugide unu gbugide unu gbugide unu until unu eteta, because unu jụrụ na unu teta n'ụla. Ka anyị na-ele n'anya ịfụgodu ka ha si wee banye n'ụka, gbuchaa ndị ha ya egbucha, banye n'ụka bubezie ndị ọzọ. Ndị ụka na onwe ha ọ na-adị safe? Mba, kpọbenụ Jizọs, kpọsibenu ya ike. European English Jizọs ọ ya abịa save unu nanụ, kpọbanụ ya. Ọ na-aka ndị Europe si wee kpọba Jizọs, wee ha kọnka ọnụ niile wee save wee fight ba war niile ha na fight. Kpọbanụ ya, asị unu kpọbanụ ya, jisi n'ike, wee gobe more apron wee yiri ibe, ịnụgo, gobenu more olive oil na-ete n'ihu unu, ịnụgo. Then eme ya, ọ ka dị save from it. Yeah, I don't have much to say. Just this is what I saw. I was really, really not happy that these are our people that they are killing like this. These are our people. All the ụmụnna ka egbu, no matter na ha na-eje ụka, ha bụ ndị Kristian. All ụmụnna ka egburu ihe a. All ụmụnna ọ na-egbute ka esi wee na-egbu anyị. Na anyị bụ ụmụ Igbo, na ọ na-egbute ka esi egbu anyị na. Mana anyị amakwụzighị ihe. Onye ọbụla na-achọ ego. Onye ọbụla na-achọ ego ụwa mmadụ ya nkwa mbọsị kwa nka nje na mbọsị eniri Barbara n'ala enwere ego etiriri ya. Nwa ya nwoke je weta gold necklace ka ọ gịnị tinye ihe a ga ebe a rerikọ enweghị ihe niile property niile mmadụ nwere n'ụwa mgbe nke ọ na-ana etiriri ya na ya enweghị ihe etiriri ya. Ihe bụ ihe ka mma n'ụwa bụ onye ọbụla kwụba aka ya ọtọ, na-ajụ na ịhụ ya kwụba aka ọtọ, buru maazị Nnamdi Kanu jee kpọnye ndị Naijiria gọọmenti jee bitere ya, wee ndị Fulani na-abata na ihe senụ na-anụ ọgụ na fight ha, na-asị na ha enwe ihe fụrụ amakọ ma n'ala Igbo ka ihe ahụ dị. I don't think na that thing bụ ala Igbo as no channel. I'm not sure that person na-esend họrọ na-eche nọs na-esend ya. I'm not sure no channel as now. I don't think it now n'ala Igbo. Somebody is saying now n'ala Igbo ka eburu that channel ndị Fulani si eburu ehi ha na-abata n'ime ala Igbo. I'm not sure na ihe abụ ala Igbo. But I wish na that guy is not sending me or send waziri me afọ ya ka m chụgodo unu m ihe ọ n'ala Igbo ka this kind thing na-eme ka ọ nke mere na country ndị ọzọ ka asị nọ ala Igbo, because the person na-asị nọ ala Igbo si ka a ga-eji wee na-arụ dị channel a n'ala Igbo anyị amaghọ. Is it possible na ha bịara na-arụ this kind thing n'ala Igbo mana ndị Igbo amaghọkwa m? All these governors unu fụrụ dị ha abụọkwa interest unu. The best thing ndị Igbo eme bụ the youth try ya jee protect, try ya ọdị nke unu ya ejide, Chineke ya nọnyere unu ejeje ejide wee na-protect onwe unu. The youth, every youth should organize. You all should organize yourself. Unu afụgo that na enwezi onye security dị na ya protect unu. Youth should organize themselves. Find people how to ndị community tax and community, let them be paying money for security. Tax the communities. Let them be paying money for securities. Unu ejeje gote ọ bụrụ na enwere ihe unu maka unu esi wee mee ka unu na-protect onwe unu eme ya. Unu emebi ya kịta bụkwa n'ogbo, because ihe emebikwa ihe ọ ga-adịkwa bad. These people are out, they are out. Ha abatago. Enwere ihe nụrụ somebody was saying, amaghịzi m ebe m fụrụ that thing. Ọ na-akọwa na ha ọnụ makwa ihe ha kwuru na ha ga-eme ihe gịnị ha na jihad, na ha ga-abata with jihad na ha biko or recently as na ndị nwanụ ndị kedebe fụrụ that thing as na ndị Fulani na ha jere na nke Buhari Tinubu na ha chọrọ igbu ya. Is it true? I don't know. I heard it. They said they want to na ha chọrọ delete Tinubu that day. A na-agba egbe. I heard it on the Kedebe for that thing. I think people are out. But they feel sorry for now. And they feel sorry for our people. And they feel so sorry for our people, because our people doesn't want to do anything for themselves. This is how they are going to come and start killing us, killing our people. Once this night, I don't talk finish because I'm tired. I don't want to say much. You can't do home. Biko. Yeah,
a sịkwara ndị Fulani bijiwa na nke ndị nke Some critics have claimed that there is a calculated effort to spread Sharia law from the northern states of Nigeria to the south, particularly the southwest. They suggest that Sharia is being used as a tool for the Islamization of Nigeria, despite assurances that it wouldn't affect non-Muslims. Okay. They questioned how Sharia law would handle inheritance cases. Sharia law ha abịana ndị Fulani abịana unu na ọkwa nọrọ ebe a mere maazị Nnamdi Kanu gwara ụnụ agwa ha egwu na-ewere akpịrị ego wee jidele ya n'aka ndị iro akpịrị ego Judas Iscariot ọ bụ ihe ụnụ Judas Iscariot Bible wee were akpịrị ego wee jidele ya n'aka ndị iro kwefuru ụnụ ndị wicked people nọ n'ala Igbo ya dụ ndị na mma nwoke gbadara ebe a na-ata afọ kwefu ndị mere tiri aka ihe eji wee jide maazị na nka ndị na-ege ha enwe udo na ndụ ụlọ jisiri ike na ndị Igbo abụ ndị ha eme na ha ya akpọfusikwa ụmụ ha akpọfusi ụmụ ha abroad site ụnụ mụwazi ebe ahụ all these politicians evil politicians nọ n'ala Igbo their children will not be there for them to kidnap for ndị Fulani jide ha ọkwa ordinary people ka ndị Fulani a ebido na-egbusisi dịka nke a mere tata yesterday we had jide how many people were killing them and they're all crying. Look at the villagers are crying. How many people they killed? Go sleep. Country where Christians and Muslims often lived side by side. The debate spilled into the streets, sometimes violently. Protests erupted in major cities. In Ibadan, a clash between pro-Sharia demonstrators and anti-Sharia activists turned bloody, leaving several Muslims, a nation where traditions mix, sometimes peacefully, sometimes violently. And now the Sharia debate was no longer just a northern issue. It was creeping southward, and with it came fear, resistance, and the possibility of another deadly conflict. The argument was simple. If Muslims in the south wanted to live under Sharia law, why should they be denied? After all, Nigeria was a democracy, right? Shouldn't people have the freedom to practice their religion as they saw fit? That was the question posed by Islamic scholars and pro-Sharia groups, pushing for its expansion. But on the other side, Christian leaders and civil rights activists were raising the alarm. This wasn't just about religious freedom, they argued. This was about power. This was about control. Today it would be voluntary Sharia courts. Tomorrow it could be forced implementation. And once Sharia became the law in any part of the South, would it ever stop spreading? In churches from Lagos to Port Harcourt, pastors warned their congregations about what they saw as an existential threat. They preached fiery sermons about history, about how religious extremism had torn other nations apart. They reminded their followers of the years of religious violence in the North, of the kidnappings, the killings, the destruction. What is those pastors doing? Well, they reminded them, are they doing nothing about it? As a choice. What are they doing? One pastor said in a sermon that went viral, will soon become a... What are those pastors doing? Nothing about it. All they know is to talk, non-appropriate, talk. Who you put a train over naka? And remember, talk, and I said, forgive them, forgive them for they don't know what they are doing. Forgive them for they don't know what they are doing. And it was so, and I forgive her. You see, Nike, I put your number bye and you go sleep. Don't know what is wrong with our people. Hey buru kanisi, ha buru ka tinisi. Ndị ọcha iburukwa kanisi tinye n'isi ha. Tata ana m enye ihe gbasara culture ndị Irish. Mmetinye ebe a mebi. Ka ịfụ ka ha si wee na-emekwa ndị ancestors ha. Jekwa mee ndị inwecha a na-eketara na sị so ya bụ culture ndị Irish ha keepkwa their own tradition and their culture na-eme ya. Mana nke anyị bụ nke ọbụla ya kwuru asị is evil. Don't do it. It's evil. Tag everything diabolic. Tag everything about us evil. No, never. Keep praying. Prayer will save all of us. I don't have any time. Keep praying. You know, it will save us. If you don't like, make you no go prepare yourself. All those youth, go and prepare yourself. Go and know what to do. Tax villagers. Let them be contributing money for you guys to go and prepare yourself and safeguard the land. Because as it stands, so we are in danger. We are in danger of eliminating. They are hardly ready to finish us
mụ na-eme ihe unu mere. Nsogbu ọsọsọ anyị nwa nọ n'obodo oyibo ka dị safe. Unu nwa nọ n'ala Igbo, anyị adịghị safe. I don't have much to say. And good night. Take care. Thank you so much for coming. Please like this program and share this program as well. And those that follow me on YouTube, thank you. Please, can you like as well? Those on Facebook, like, please. Thank you. And try to be sharing my program, because the more you share, we are enlightening our people. If you don't share, they will not know. Don't be rigid in sharing programs. Try to share. If you come to watch, after watching, share it so others will listen, because we're enlightening them, we're educating them, we're opening their eyes to know the truth. Because mmadụ na-eme research, mmadụ megide research wepụtara na ya tire na share ya, so that others will learn. Many people will learn. No matter what, share aba na ọ na-aka Maazị Nnamdi Kanu si na-ekwu data ahụ, anama asị m ya ekwuzina until one day ohitie m wee mụrụ eziokwu. Ohitie m ohitere m ka ọ na-ekwu bifo gbasara ndị ụka, asị m ekwuzina, na-emere onwe m ihe na-eme until one day ohitie m. So na share program, ọ na-ehit ndị be anyị, they are knowing the truth. Ihe anyị na-eme na amị mkpụrụ. Inugo? Good night and love you all. Good night. Tomorrow I will come out again early. I will come out early tomorrow. Bye. Let me go because I came back from Switzerland. I'm so tired, but I just saw this thing. I need to do the program. Good night. Love you. Ụmụ Igbo, biko na teta nọ n'ụla ka Chineke mere anyị ebere. Chineke save ụmụ Igbo n'aka ndị iro.